Potential your elephant umbrella, let me fight your banana leaf. You know that when things fall apart, the center of Jerusalem remaineth open. Only no can one day. Amaram cases okay, but no this and no peace. Ejilo titim tiazo nwanyi. Make your daughter your friend. Owa na-eme busy n'ike. Afụ nwa 10 years full brother ma pastor tinye amụ n'ike. Ọ nata n'ụlọ ọ na-atụ ụjọ ịgwa maka gịnị na ọ na-atụ gị ụjọ. Ma na nwaanyị bụ nwaanyị laanyị. Nwaanyị bụ ebe ọbụla ofi ọfụ comfort zone ka ọ na-anọ. Nwaanyị bụ first orientation enye ya ka ọ na-ewe. When you make your daughter your friend, onye gbado ya ọ nata si daddy mana onye a na-agbadi ya. Nwa iluo 9 years 10 years emesinali ya na ọ kapụ ụmụazị. Anyị nọ na teknọlọji wasaga anyị ife anyị iche na ọmarọ ọ baa ịntanetị ọka gị mali ya ka efi ya agwa nwaanyị si ya ma ọ mee na ifo ndị a ma ọ mebia ka ngwa ifu nwoke a na-esogharị gị na o nwekwa oge ọ ya abụ oluo iwere aka ị na-eseleta amụ ka ọ lịa ya mee ka ọ malụ na onwere ife dị na amụ at earlier age. Ị na-ezochili ya ọ na-agị n'iyi ejila ọtịtị mti azụ nwa nwaanyị na enu gị nwa bụ nwoke ezie gị ije gbata mmiri ije na-enene fim awilo ichekizie nwaanyị mana fa na-eme ka ọgba nje. Ị nwekwa ike iji titi mti zụọ nwa nwoke o mana ifo nwaanyị make your daughter your friend. Onwe ebe alụ ọfụ na-ewu ewu kpọrọ nwa gị jee dị ọbụla oge ọbụla ị nọ n'ime afịa izugbulu onwe gị n'afịa. Ndị parents adịghị enenyezila ụmụ fanya ọ ya ma ekpụta ụmụazị a na-ekwo ya maka gịnị falaki orientation. O nwere ka ihe esi tikata nwaanyị ife itichie ya rọpụta oje ebe nwoke nọ 8 months ịnatọkwa itie ya ife nke a aga ọ mara omemi ọ bụrụ ọgba nje na-eme ya ya orientation nwoke nye ya onwere ebe ọ gbalụ nwoke na nwaanyị. Ọ bụrụ na ya boyfriend ya ya convince nwa ka o je weta ego mpịa gị nwa bụzi mpịa ka efe mee na convince ya ka ọ maa na iwere ego mpịa nye nwoke adịrọ mma. Convince your daughter anọkata ịkpọli ya jee hotel igwe ya ife afụ nwoke ya ejimeli ya gaa ya ọfịa. Ọkwụnụ fife na-emezi n'ịntanetị efu ka esi edis virgins ụmụazị kịta anọkata awọli afa kpọlụfa jebe Libya kpọlụfa jee Dubai fa na-agba asha wapụta si na nne na nna azụtara. Onye ka nne si anya si na ọka ngwakwa unu na-ejiri ọkwa titi mti azụ nwa nwaanyị bụ ịkọshọn oyi kpọti ya nso si ya nekwa na ihe anyị na-eme adịrọ mma. Kụzieli ya ka esi amụ nwa kụzieli ya ife niile ahụ ịmalụ elegreti kọkwali ya nwa ya n'oge gwa ya nna ahụ ụwa asaga anya. Ọ bụrụ na ịgwali ya ọnụ ya na ntị onye ọzọ o ya emebinarị gị. Pay attention to your daughter. Ejila ọtịtị mti azụ nwa nwaanyị. Ọ ya mere apụta si na eji ego ala mba ihe eme nwaanyị ọ na-esi emebu usu ịbịa iradoti ya si ya ọ ya teki egwe ya ịchọ egwu ya nye nwata nwaanyị ndụmọdụ. Ka ihe mee nji na-ekwu ihe a bụ na imekata ife nwaanyị tụba gị egwu n'ilu uzugo okwu ya o. Ana m ekwukwa ka mmadụ the earlier is better. Ịghọtago abịa na family o nwezi ike mpa adịchalụ arch mma ị na-akọntrolu nwa ilu 10 years ọ bụla ịpụta ije na-emekasị onye a ka esi zụọ gị nwa ya ana n'iyi ọchị imebinarị gị omebie once ọchọ ọnọdụ n'ime ụlọ buku ohuba ọchọ ọkpọ enyi ya nwoke na fon ọtụọ daanụ lapịa ife a na-ekwọrọ gị na bed isef ịmara ka iche eji afụ asa gị oge fonu na-adịrọ ọbụlụ kịta ka fonu dịzikwa jos ịkpọta obele nwa nwaanyị nye ya gaide na orientation ịghọtago nke ya aba uru nke ya gem ya adọwa mana ịjụọ m si na ejila ọtịtị ntị azụ nwaanyị unu etizina tidobenu most especially ụmụ ọgbala ọfụ a na-amala azụ nwa ijide nwa itie ya nwoke na-alala ụlọ ọbụla gị ka a ga n'ahịa. Amazịkwa m ihe ọzọ nsị ka nkọlụ unu nke onye chikwa ya zelu unu ji gwa ma ọ